Inwe ụlọ ikpe pụrụ iche nakwazi ụbọchị pụrụ iche ewepụtara maka ineba anya n'ikpe ndị ekperima nakwazi nke mmadụ nkịtị ga-enye aka hụ na ekpere ikpe ngwa ngwa ma nyekwazi aka n'ibenata ndị nke nọ n'ụlọ ebe a na-enyeka mgbazi bụ ndị nke ọnụọgụ ha karịrị akarị ma jigidezikwa ya bụ ikikere bụ ndị nke ka na-eche ikpe ha ikpe nọ n'ebe ahụ. Onye nta aka bụ Joseph Egbeọcha bụ onye nke wetara ya bụ akụkọ a n'ụzọ pụrụ iche dịka o kwuru wee sị na nnukwute onye ọkaikpe nke steeti a ma bụkwazị kọmishọna na-ahụ maka ikpe ọkammụta Sylvia Ifemeje bụ onye nke mara ọkwa nke a na mkpebi bụ nke otu kọmitii ya bụ okwu dị n'aka nakwazi otu ọrụ Rụlak kapịrị ọnụ na ya bụ ọgbakọ ha bụ nke ha chịkọbara n'Ọka bụ ebe a nọ wee na-ebecha anya n'ebe a ga-esi wee nweta atụmatụ pụrụ iche nakwazi ọrụ ndị nke pụrụ iche kwesịrị ịlụ iji wee hụ na ihe ndị a gara ọfụma. Ka Joseph Egbeọcha wetara gị akụkọ ya. Ọkammụta Ifemeje onye kọwakwara na gọvanọ Chukwuma Soludo bụkwa onye nwere mmasị n'iguzobe ogige nwogharị akparamagwa maka ụmụntakịrị dara iwu na steeti a kọwara na enweghị ya bụ ogige bụ nke na-eweta nsogbu n'ihe gbasatara inwegharị akparamagwa ndị dara iwu n'ụlọ mkpọrọ dị iche iche. Ọ kọwara na mmegharị emegharịrị iwu nke ala Naịjirịa bụzi nke mere ka ihe gbasatara ụlọ mkpọrọ bụzara nke gọọmenti etiti nakwa gọọmenti steeti dị iche iche nwere ike inwe ọnụ na ya mezere ka ụlọ ọrụ Anambra State Ministry of Justice chịkọba amụma iwu bụ nke ebumnuche ya bụ inyere steeti aka n'otu esi achịkọba ọnọdụ nakwa gburugburu ndị nga ya nakwa inwe ike gbasawaye ogige ndị dị otu ahụ n'ihi na ọ kọwara na ọtụtụ ndị mmadụ na-adazi iwu n'oge dị ugbu a. Ọkammụta Ifemeje onye bụkwa onye isi oche ya bụ otu mgbazi toro otu Rụlak maka inye aka n'ịgbazigharị amụma ikpe nkwụmọtọ na steeti a ya nakwa agha a na-ebu n'imegide mpụ na arụrụ ala. Tikwu ndị Rụlak 2 na-enyere anyị aka na Anambra ịfụ na Justice Service Reform na-aga otu o kwesịrị isi gaa. Na Anambra kịta anyị nwere Juvenile Center ebe a na-edebe ụmụazị dara iwu. So ọ dị mkpa na anyị create one now so that ụmụazị adara iwu ga-anọrọ onwe fa. So with this specialized course we find out that na criminal cases a ga-ada anụ ọsịsọ na-egbu n'oge. Na ntụnye nke ya onye otu ya bụ otu mgbazi ma bụrụkwa onye isi oche otu Anambra State Disability Rights Commission bụ Barrister Chuks Ezewuzie kọwara na ịhụ na ikpe nkwụmọtọ rutere onye ọbụla aka bụ nke kwesịrị na ikpe gbasatara ori na mpụ ndị ọzọ bụ nke a ga-ekpe ọsịsọ bụ nke ọ kọwara na ọ ga-esite n'otu ahụ hụ na ndị ka nọ n'ụlọ mkpọrọ eche ikpe nkwụmọtọ bụ ndị emebighị ikike dịrị ha ma ọ bụ kwe ka ha nọte aka n'ụlọ mkpọrọ ma bụrụzia ndị akparamagwa ha ga-abụ ndị ga-akawanye njọ. N'okwu ya ka onye ji ọkwa Anambra State Coordinator nke Rụlak bụ Mrs. Josephine Ona kwuru okwu ndị onye nkwu nke steeti a n'iji hụ na amụma ha na steeti a bụ nke nwetara mkpụrụ ndị ọzọ bụ ndị otu ya bụ mgbazi nọ na ya bụ nzukọ gụnyere onye senior magistrate Mike Anyadiegwu, onye ji ọkwa Deputy Chief Registrar Inspectorate ụlọ ọrụ Anambra State High Court dị n'Ọka bụ Vivian Udedike, onye kọmishọna na-ahụ maka ihe gbasatara ụmụ nwaanyị na steeti a bụ Oriakụ Ifi Obinabọ, nke onye nọchitere anya ya bụ onye ji ọkwa Permanent Secretary na ya bụ ministry bụ Oriakụ Chinwe Achụgbu, onye ji ọkwa Permanent Secretary ụlọ ọrụ Head of Service na steeti a bụ Maazị Adebayo Ojeyinka. Ndị ọzọ bịara ya bụ ọgbakọ bụ ndị otu gasị na-ahụ maka ikike dịrị ndị mmadụ site n'Ọka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.